Ụmụ Igbo ibe m, ana m ekene unu larụkwara ọfụma. Ejikwa m n'aka na onye ọbụla tetala ọfụma. Ọzọ emekwakwa, o nwere nwoke be anyị bụ youth corper wee sị na Buhari win election na ya ga-echenji bụrụ Muslim, na ya ga-agbanwe bụrụ Muslim. Ịmakwa na ọnya ka anyị cheno egwu ma njakịrị ka nwoke a na-ama. Buhari wee win ye, nwoke a wee chenji wee sị na ife nwa bụ na ya bụ Muslim. Mana ife m nwa na-ekwu n'ime okwu a abụrụkwa na asị akwa m onye ti na ọ ga-agbanwe ya agbanwela, mana nke ijizi maka mmadụ were agbanwe ka aka m aghọtasịrị. Mana mgbe m nụrụ ya bụ akụkọ, o wutere m rinne, wee sị ka nje mee ife ndị oyibo na-akpọ research, wee jee wee gụdalu onye bụ akụkọ a na wee fụ na eziokwu dị na ya bụ okwu. Ya bụ akụkọ wee bụrụ akụkọ na-eme ifele, wee bụrụ akụkọ na-asọ oyi, akụkọ bụ na mmadụ ji maka ifi mmadụ ibie wee gbanwee. Mụnwa na ndị otu m bụ ndị na-ekpelu Christianity, achọrọ m ka m wogbuo mmadụ ka mmadụ bata n'ife m na-ekpe na ya. Achọrọ m ka onye anwafu ya na omume m, ka onye anwafu ya n'iji ụkwụ m, ka onye anwafu ya n'anya nnelu, ka onye anwa wee sị m, ewo nne kedu ife ị na-ekpe ife a? Achọrọ m ka m soli etu a ka etu mgbanwe si adị na mma. Mana mgbe mụnwa jee na-awọgbu ndị mmadụ n'ifi ego maọbụ n'ifi akụnụba, ọ jọgbukwala onwe ya. O gosiri na ya bụ ife na-efe, na ndị na-efe ya bụ ife na-efe bụ ndị na-efe maka ifi ego na ya bụ akụnụba. Ya bụ akụkọ wee jọgbuo onwe ya. Mana ndụmọdụ na-enyekwa ndị Igbo ka anyị yalụkwa inwe ife dịka Chukwuma Austin dịka ọzọ, onye mba itoolu wee butela anyị pọtị n'iru, wee were ule wee taa anyị bụ ndị Igbo n'iru. Ya bụ ife jọgburu onwe ya. Ka anyị kpachapụkwa anya, maka na anyị nwere ụmụaka na-ene anyị anya. Ka anyị kwudosie ike n'okwukwe anyị n'ime Jizọs Kraịst. Ndị otu m fọrọ afọ so m ekpere ya bụ Chineke, ka anyị kwudosikwa ike n'okwukwe anyị, ka anyị marụkwa na ife ọbụla anyị na-eme na ụmụ anyị na-ene anyị anya. Ụmụ Igbo ibe m, ka anyị yalụzikwa inwe onye dịka Chukwuma dike Austin from mba itoolu. Ụmụ Igbo ibe m, ya bụ ife bụ ule mpụtụ ka ọ tere anyị n'iru, maka na ife ajọ akụkọ dị otu a gosi na o nwere ebe mmiri si aba n'opi ụgbọgụlụ. Ụkwụ n'ụwa mmebi ka anyị nọzi ife a, maka na unu na-anya n'ụwa niile, unu afụ na ndị mgbanwe na ndị dị iche iche na-emezi n'etiti ya bụ ekpere a na-akpọ Muslim, maka na fọkwatalụ n'ife ahịa dị iche iche, fọkwatalụ n'ahịa gboo dị iche iche. Ka anyị kpachapụ anya, maka na ife nke na-eme n'ụwa a ọ gbagojulu anya rinne. Anyị agbarozi nke anyị ga-ekwe fapụta fasị anyị na ọ bụrụ kwụnụ fanwa nọ ndị ajọ mmadụ dị n'etiti fa. Anyị amarọ nke anyị ga-ekwe, mana ọsọsọ Chineke nna nọ n'elu bụ onye ma nke anyị ga-ekwe. Ka anyị nọgidesie ike na nke anyị na-akpọ Christianity. Ndị otu ụka so m wee nọrọ na ya, ka anyị yalụkwa ịgbanwezi. Biko ụmụnne m, ka anyị yalụkwa ịgbanwezi, ka anyị yalụkwa ịgbanwezi. Ife na-esi ike ọ da-adịgide, ọ taa aka ọ dị njọ, ọ ga-adịkwanụ mma. Ife siela anyị ike, ka anyị were ekpere nọgide onwe anyị, ka anyị yọọ Chineke nna were ezigbo okwukwe siri ike wee so nya bụ ekpere. Maka na mgbe isi otu a mee, ife ahụ ị na-ayọ Chukwu nna ga-aza ịnya. Ka ụdị ife a yalụzikwa na-eme anyị ọzọ. Ụmụ Igbo ibe m,
ndị nne na nna na-adụkwa ụmụ unu ọdụ. Ndị nne na nna na-adụ ụmụ unu ọdụ, tụmadụ ụmụ nwoke, dụbanụ ọdụ ka fakwudosie ike n'ime Chineke nna site n'ime Jizọs. Dụbanụ ọdụ maka na ife na-emezu n'ụwa nwee ka ọ dị ọkwụrụ ọtọ, ọ dị ngọlịgọ. Ụmụ Igbo ibe m, ka anyị kpachapụ anya, maka na ekwenaka na-efezikwa nku aka. Ekwenaka na-efezikwa nku aka. Enego m anya n'Imo steeti wee fụ ikwu ife Rochas na-eme, wee fụkwa ndị ọ na-enye ego ma fa gbanwee si na fa ga-abụ Muslim. Kedụzi ife a ga-ejizi maka ego ma ọ bụ ụzọ dị iche iche wee na-eme ka mmadụ bịa wee kwekọrịta n'ekpere? Ọ dịrọ mma. Onye ọbụla chọrọ ịgbanwe, rapụ na onye a ka ọ were aka agbanwee. Unu ejizi na awụwọ ma ọ bụ weakness mmadụ nwere wee chọọ ka unu wee lata onye a. Ọ jọgbukwala onwe ya, maka na ụbọchị Chukwu ga-ekpe onye ahụ ikpe. Ụbọchị Chukwu ga-ekpe onye ahụ ikpe, ọ ga-akakwala onye ahụ mma na ọ nwụrụ anwụ. Ụmụ Igbo ibe m, ya bụ ife nke a wee wute m. Ọkụ ya ka nsị ka nkọtala unu wee nọ n'ime wee na-elotekwala unu ka anyị nọgidesie ike n'ime Chineke nna site n'ime Jizọs, n'ime mmụọ na eziokwu. Maka na onye ọbụla nọ n'ekpere na-enye ndụ, anyị nelo okwu ikwulu iji okwu ga-eme ka ndị na-anọrọ n'ime nyaba ekpere ya chọọ ka fabata. Na ọ bụrụ awụwa ịwọlụ na ego ichelufa n'iru, omume ngị nwa na-ekpelu nya bụ Chukwu n'ime Jizọs ga-eme ka ndị ọzọ chọọ ka fabatakwute. Etu o si wee dị mma. Ọ gwụsịkwa n'okwu dị m n'ọnụ. Ụmụ Igbo, ana m ekenekwa unu ọzọ. Nọdụ n'ọfụma, ka Chukwu gọzie unu.